Chineke ịgọzi mmadụ abụghị problem. Ọ bụghị ngọzi Chineke ya enye gị na akọ ya. Chineke adịkwuo wicked n'ibu n'ọnụ mee fasting sow seed na-abịa ekpere ụtụtụ. Ọ dịọ wicked na ọfụlụ ihe niile a ghara ịgọzi gị. Enwere ofe ife ọzọ ihe eme. Point ji anyị ịnalụ ngọzi anyị bụ na ya achọghị ikwu eziokwu. Enwere eziokwu ị niile ịgwa Chineke, and the Bible si na ọ daa n'ihu Jizọs gwa Jizọs eziokwu niile. Mgbe ọ chọrọ ịgwa Jizọs eziokwu ahụ, ọ kpọọ Jizọs je na nkọ, o kwughie privately, o kwulie before everybody, which means ụfọdụ eziokwu ihe ekwu ọ bụ ọsọ Chineke ka ị ya agwa eziokwu ahụ. Enwere ndị mmadụ ihe ejegwa eziokwu ahụ. Nwaanyị ibolo ebubo ka na-asọfa ebubo ibolie. Ịgwacha Chineke eziokwu, ijegwa mmadụ eziokwu. Onye itugbodola asị na ụmụnna amụghị ịgbalụ megide mmadụ na be die. Asịrị ije kọlụ di mmadụ nwunye na-asọfia na marriage. Ịma nọ ngị debere ọgwụ enye ule nwaanyị ahụ n'anya. Ịma nọ ngị ghasalụ family ahụ. Ịma ihe ejekwu eziokwu. And eziokwu a ọ bụghị nke ya sị Jizọs excuse me, kpọlụ Jizọs jekwuo ya one side. Ịgwacha ya Jizọs, ndị ahụ omume gị ahụ na-emelụ ahụ, ihe ejekwu eziokwu. Bịa ọga nwaanyị a ya na di na-eso okwu maka gị, ihe ejekwu eziokwu. Akpọọ gị na meeting, etuo ga nalụ nwaanyị mmadụ ana ya. Ọga ndị ị nala ana ha na meeting ụmụnna, jee kwuo eziokwu na ọbụọ gị nwaana. Ma ọ bụ na ịchọ ka Chukwu gọzie gị. Madam, nwaanyị ị na-alụ di o were ego ụgwọ akwụkwọ ụmụ ya na-azụ gị na ụmụ gị. Ọ lụọ na mgbe ihe ekwu eziokwu, ọ chaja. Ama m na nkwucha okwu Chukwu ata 50% ndị mmadụ a na-akwụsị ibi ekpere otu. Ịma na ihe eji maka ihe ahụ nkwulu kwụsị ibi ekpere otu weni aka enu. Gee ntị, eche na ịna unu ka bụ ebe a na-ekwu eziokwu. Ihe abịazi ịghalụ mana ịzọ ha n'okwu ebe a agwa nga eziokwu. Ọ ya meme ụkọchukwu. Ọga young boy chelu ị nọ na-akọlụ ndị mmadụ alụ ọga gị mee gị ka ọga gị si dị wicked. Ị gwana ha ohi izulu ọga gị. Chelu ohi izulu ọga gị ikwuo ya si ị na-ekwu ọga m dị wicked, ntachara ya afụ ọchụọ m na ọga ji nwayọ da iji mmụọ gị. Ikwuo n'eziokwu ohi izulu ọga gị. Ihe nji ekwusi ihe a ike bụ na Chineke dịrị dị ịgọzi mmadụ mana ihe ekwu eziokwu. Ihe ebonu mmadụ ebubo ọ pụọ n'ile a na-asọ ya asọ, ịpụtasị na gị na Chineke edozie na kelee ụdị ndozi dị ife ahụ. Ọ ka esi edozi onye ibolo ebubo aka na-asọ ya asọ n'ime obodo, aka mapụrụ ya na mitin ụmụnna, ọ na-agafe a na-alụ ya aka mana ihe ma na-asị ịpụtasị na gị na Chineke edozie na. Mana onye ibolo ebubo ka na-asọfa ya. Madam, ndị mmụọ ọjọọ ya apịa gị ịtarị, ha ka na-eme press up. Akwa ndị mmụọ ọjọọ ya eme gị ife, ha ka na-eme press up. Ịchọ ka agọzie gị, ị agwa Chineke eziokwu. Bible si na eziokwu niile. Ọ bụ eziokwu eji style ekwu, maka ụfọdụ n'ime anyị bụ eziokwu eji style ekwu ka ha na-ekwu. Ọ sị ọkụ ya ka njifuzie na-eghe ya ọnụ. Ị na-eghe ya ọnụ gịnị? Yọọ ya mgbaghalụ gwu ya na-esiri asị isi ijila idi eghe ya ọnụ. Eji ha idi ekwu eziokwu. Imejọ mmadụ eji ha idi ayọ mgbaghalụ. Imejọ mmadụ igwu ya oha emejọlọ gị. Ịmalụ ndị niile ịkọọlụ ife ọjọọ maka onye ahụ bụ asị, jekwa gwafa na ihe ngwa gị maka onye a nọ gịnị. Ebe a ka Chineke na-ebido agọzi mmadụ. Ọ bụ na imehie jee mee 21 days fasting, ịma nọ shape ka ị na-achọ. Ebe Chineke na-ebido agọzi mmadụ bụ na ịgwacha Chineke eziokwu ndị niile imejọrọ, ije confess ye ọfa mgbaghalụ. Ebe a ka ngọzi na-ebido.